ewechi a ga-eji tụọ atọ n'ugwu na ndịda ka ọ bụ chinyere n'ụbọchị taa tiruo etuto n'aha Jizọs. Amen. Anyị na-ekele gị papa n'isi ezinụlọ anyị bịakwutere na mgbe ehihie ezinụlọ Chidubem ka Levinọs onye kwuo nna ya hapụrụ ya. Onye nwe anyị ụmụnne Avutu abịala zukọ n'obi ya na mgbe ehihie a ịtụ atụmatụ okwu otu maọbụ abụọ ijikọ ọhịa kpọrọ ụmụnne Ihume na Avutu Okele ka anyị wuru otu na-aṅụ n'otu iko. Asị m ya ga-adịrị anyị mma n'aha Jizọs. Amen. Anyị na-ebute ndị nọ n'ụzọ ugbu a n'ụkwụ ala nsọ gị Chineke si ebe ọbụla ha nọ ha were ọsọ were ije bịawa mitụrụ ụmụnne a n'ihi na afọ a na-agana na njedebe na Nọvemba Disemba Chineke afọ a na-agwụla ka anyị tụọ atụmatụ otu okwu maọbụ abụọ otu anyị ga-esi jikọ onwe anyị ọnụ rie ma ṅụọ na Disemba were kwetụ atụmatụ n'ime afọ nke na-abịa abịa anyị ga-anọkwa karịa na-emekwa ụmụnne. Asị m ya dịrị anyị mma n'ụtụtụ na ehihie na abalị n'aha Jizọs. Onye nwe anyị na-ebute ụmụnne anyị ndị nọ na nrịanrịa ndị ahụ na-adịghị ike tụmadị nwanne anyị ka anyị bịara n'obi ya na-asị asụ ụda si asị ụlọ ọgwụ. Onye nwe anyị asị m site na mkpụrụ ụkwụ na agụrụ isi ka ọ bụrụ nwere onwe ihe ọgwụgwọ nsọ zuru oke ma ndị ọzọ n'otu n'otu n'aha Jizọs. Mee ka anyị na-awụ gara gara dịka nwele, mee ka anyị na-awụ dịka agbara ele, wezụga nrịanrịa, wezụga ihe nripịa ọbụla, wezụga ụkọ, wezụga adịghị n'otu, wezụga ịkpa asị. Onye nwanyị bupụ ya n'ebe anyị nọ n'aha Jizọs. Kwee ka nwanne hụ nwanne ya n'anya, nwanne ahụ nwanne ya. Onye nwanyị a na-eri na-aṅụ obiọma na-eme eriwe bichiwa kenụ na akpa afụta. Asị m Chineke ụbọchị taa nke ị mere wee nye anyị dịrị anyị mma si na nkụ anọ nke ụwa aka anyị na-aka ekpe ihu na azụ ọ dịrị anyị ma wee kuru mee ndụ taa. Onye nwaanyị riwe otuto ga-ebighị ebi n'aha Jizọs. Obi na-asụkpụ m n'ọṅụ ugbu a Chineke onye na-abịa ụmụnne a na-ahụ otu ihu ụmụnne. Onye nwaanyị biko mee ka ọ na-agala elu ka ọ bụrụ ụmụnne a ga-eji wee maa atụ. Ọ bụla gị ndị nọ n'ụzọ ugbu ọkpọlata ha akpọta aha ugbu a Chineke ọnụ ga-atị ya na ọnụ agaghị atị ya keta okene dị mma. Anyị kpere ya n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Amen.